Ndị Ohaneze NDIGBO request for 300 or 10 trillion naira compensation maka ebubo eboro ndị Igbo kamgbe 1966 is now one cost to cube. Many people ejile ha akpọ ndị Igbo asị. Many people ejile na-ewere ndị Igbo iwe si na iwu ndị ọjọọ one cost eligwe. Kamgbe eziokwu pụtara ihe ndị ọrụ ala ndị na-eme blogger mmadụ dịka one stupid boy na Azan Sima na other people ndị Igbo ibe anyị na-ekwu si na ndị Igbo ndị greedy ọha kọsịrị ọgụ ha na-emezikwa vidio to exonerate ndị Igbo n'ihe ha eboro ebo ha emechichala ọnụ na-akọkwa rubbish ebubo ha bụrụ ihe ha na-eme ndị Igbo aka si ha ga-aba ha ọnụ. Ma ebe m na-ekwugodo ugbu a ndị Ohaneze NDIGBO unu eme ekele request onwe ya tụpụrụ n'ọnụ ndị gọvanọs ndị lida niile enwe nke kwuru okwu gbasara ya n'ihi na salary ha na-abịara ha allocation ha na-abịara ha enwere ihe karịa iwere opportunity a na-ekwuru eziokwu a demand for our right 10 trillion naira na demand akpa onye ka ọ ga-aga akpa individual ya erie ya anyị na-aka safakwa ikwu okwu kelee ma gerelis na ndị ka ndị sa ha jiji because of ya na-egbuchi onwe anyị lee ma ọ ga-akwụsị onwe anyị na-ekwu okwu ya ego aha ya achọghị ya because eweta ọkwa ndị ukwu ndị na-eri eri ga-erikwe ihe a chọrọ ha kpọpụta Nnamdi Kanu 1 ha nye anyị seaport as compensation for ebubo ha buru anyị na other things anyị needed international airport na other things anyị needed ọ ihe anyị request anyị achọghị that 10 trillion naira ihe a just bata m n'obi na ana m aga ọrụ sa mekwuo ya ndewonu tụsara m ihe onyonyo a ebe a ka m kwụ n'elu ya.